When the cake email. Adema. Okay, KBC ne kirim. KBC ne lem na hiyo onyo. Esse mimo. Site na oge gịnị? Site na oge ekwusi. Site na site oge ekwusi. Mee ka nwata. Okay. YouTube gwara m si na ha ga na-etinye advert na live m, like o nwere ihe na pop out like kind of advert na pop mgbe ị chọrọ ibido lewe m. Okay. O nwere ike ọ ga-abịa maybe later. Ka anyị
from now to 10 minutes. Anam YouTube Premium. Anam. Okay. Oh, hey, Marian. Anam YouTube Premium. Okay. Wow. YouTube Premium, you got it with the hand that. Anam Aroro. Okay. In Aroro na YouTube. Ko already hit YouTube na aro. Okay. Ose abụ m ọkachamara n'ihi ihe gbasara ekwentị. Injinia akwa ịbụ injinia o nwere ihe mere sef. Lee buko nwanne m lee ihe a Motorola 5G Stylus. Ọ bụ foonu m, ọ dịgara na biri screen emebe me change screen ahụ adịghị awa ọkụ ọfụma emecha ya bịa ji aka ya wụọ ink kụwa. I can't even operate anything. I wish you can see it. You see, I cannot even, and all food m na-eji eme live stream n'oge gara aga. So achọchala m nwe ka ọ na-esi amabubebe m gaa Owerri asị m na Lagos ka m ga-enweta the screen. Asị na Lagos ka m ga-enweta the screen. Ma ga ele obodo m gara ma ga Aba ebe m fụrụ ya ọ bụ ofu sọsọ ebe anyị and ejikweni m ego ime ya that day. So I'm looking for the best screen for it. The thing ọ gwụrụ ike nwanne. Motorola 5G. Hey, si akụkọ Motorola dị oke ukwuu. Chineke gboo. And the phone, I like the phone, book when in the but 128 gig. 100 gig, even a hell is doing here. Go, man, I met you have off my name, but go when the man. I wish.
Oh, I was saying on TikTok and I'm asking gift me. You can still gift me. Oh, yes, you can gift me. Napo. Okay, one. You can still gift super stickers, super stars before beside the comment section of my thing. You can gift. Ego ole ka ọjọọ bụ. Nke anụwa wụ 30k this type, and ọ for the best for ndị na-amụ ọjọọ fọrọ. Then nke anụwa bụ special, onwe price, but mgbe m rụrụ this one, specification of the designs, whatever, and all the casan the other, I specify it. I'm injury wrong car that time. I'm either 50k or 60k, I don't remember. So I can't go on near. The number some people watering in cabo. Album. Majomo. Majomo. Oh, let me end the live stream. That has come to the end of the live stream. See you guys in the evening time. Still remain on Jammo Jamona, madam.